Woluga mama wo iba kaine trebe iwe gune manu erika na omaba guda wano ni sente lima koko ewujima omaba guda wano ni sente lima koko ewujima ola ya wana swangu emibo waka wakutu tiambo mibo ke polomo kambia kan wasiru anyohu nyabona ikana wa mibo ke polomo tata buna bungo kambia teliru anyegu wakutu ya imo lo ya na mibo no ikana mwanya mibo ke wana songu Ogwangi wa ikalabia kaina mo yuanye zulu o meli wania Onyeka zowe maso abuna tuso mo jiruai Onyeka zowe masanya abuna tuso mo jiruai Oloya na muli bo se muke nunu ncha Ikana wami bo wanda songu Apale kaina abong iwanye zulu ko jame lobya Yami irwanyi welindi senior Njezi na tuwegu wabali cho irwanyi Ebu temani soludo ndi nono mandi nonezi Alusinzo abwanya mwezanya abombo iwo ngobwara ndi mato Ekubenu gataga wijele bulodoni Iba kanete yeguna ma aijijategu Doji mbadiko nara na temojo Wani ba gona ro nara wana cho nebai Ulo ya simu kenunu to ikana okutu wazowa Iwe guna manu eriko Ike tu iba gwa mo bali tu guna yaso engineer Ike tu iba gwa mo bali ti engineer Ogwangi wa kwa maleye meningwangwagu Ike tu iba gwa mo bali ti engineer No landlord na ni asaba Ogwangi wa dabula kubulu na lo iba Iwe guna manu wa eriko na Wane bone abalika wane kwa mo abaliti no na India Wabaliko imo hadiwo mo bone wane Wane bone abalika na kwa awakata kwa banabu onyiruai Abalika na hazani ojije nubi Ina maroke ni ukuro nuburu mabia ono Iduma anambara no Wawa tuole gino se kwembo binoko ebona livili Wawa tuole igina maza o se kwembo binoko ebona livili Iwe guna ma Yakwa anwe yakwa ira vidogolo ogolo neka Anwe yakwa ira nyo vidogolo ogolo neka Wane sonde onyamaza ne gwani gwogwo Nyake jabo sonde aka ebuye wada bobomo Sonde ko le mwaza ebuye wada bobomo
nwanne nọ na bebe mụjọrọ ya kwalite igbo ọgbọmụ ike na ụlọ ya nwa igbo si mụ ke n'iru anyị ndị anyị tabụ ọgbọ na ani mejeje ụlọ nyọrọ atụ mgbe ihe meziwetara ụlọ nwa ewu diko akpali ka anyị na-akpọ onye zulu ka ọ jee mee n'iru anyị nwanne jebụla osi bụ agbọ imo nwa igbo bụ dọdawazi agbọ nọ na india agbọ imo ekene m unu ike na nwanne olo ya si mụ kene iru anyị onye kezowe maza ọgwango ikolobịa ka anyị na-eme iwe onye zuru ka ọ jee mee ekwuo ezo ibo dani waza iru anyị ezo ibo na-achị emele ezo ibo na-achị emele dani nwanne onye ka nwazọwa ịnụlịa egwe oke ịgba mụ na dani eze echi egwe dani butiki n'otu ọcha Daniel onye mweza ya dumuja anyị jeli n'ọka ebe jejeli olili n'ọka ịnụlịa ndị banyo amagọrọ m ike tụ okwu su nwa mweza ya jeli m ọka maka ike tụ okwu su mweza anya nwa Benjamin ekwenze nwobe ekwuo ọnọdụ gadara ebe mmanụ su ile m ndị mmazi anya iselogbu ji ndị nwere iwe na-enwerikwa egwu nkwụbọ ndela anyị na-etiri ebe egwu iwe onye zulu ka ọja mmalị nwanne ewu mma ụlọkwu dezugo ka emegwu nna na nwanne mara eji ewenye aka ekwuo sewa ogwurugwu nwa jọrọ ya na-ekweri ngwongwo egwu ike na ngwọgwụtụ nwazọwa m igbo kesi mụ keniru anyị ndị mụ na ha bụ ọgbọpụ ndị kpụrụ iwe egwu wolu oge ji eme mmanwụ talọ imo dịbọ imo emọteto nwanne tala ịghọtụ dịbọ imo ike na olo ya simulotonu azubi ikani gbọkwụ azubi ike mọteto iru anyị ọya nọ olo ya simuke na unu ike na ogwutu azọwa o udoji nwanne olisa kwụdọ nwanne bọne onye ka zọwa masụ agbọ imo ịgba kaneti iwegwu na mmanụ erika na nwa mana ma akwụ na-ata n'okechu keli ndị ncha bụ ọgbọ nwa mana ma akwụ na-ata n'iru anyị okechu keli ndị ncha bụ ọgbọ okike ụba ka nwanne ike na nwatụ iru anyị ụba sule ekwuo mabụ ụba ka nwatụ ịmụlọ ọbalịcha gadịrị m ọbalị m iwo m na igwe mma na mgbago iru anyị nne mmanwụ ọgwa gị nwo ikolobịa aka anyị na-ama ọbalị m nwanne fide ụlọ ya si mụ lotenu ndị anyị ncha bụ ọgbọ ọmabụ obi na nwanne chi edo chelimo okoko anya na m ka ndụ dụrụ kazịa obi na ịzọba na-eko obi na nwanne chinedu osekwe ụdọba ahụ ya na iru anyị ọzọ gidigidi osekwe nwanne udenụdọbọ ya ka m ọzọ ịnyanga onye iru anyị ya mma iru anyị nwere ndị sinio ndị na-etile egwu dịka na nwa mmụọ mọchụ nwa mmụọ mọchụ Simeon ọkwa ngị nwa nwanne tibugachi Simeon nọ ije nọ
eji koko ya onye moto Antonio Koye ọwange eji gato ni na moto n'obi Asaba ebe ọ na-agba mbọ ekwuo egesi na eskan onye mụrụ Igbo ọka ngesi na dalụ ohi mere egesi na onye m Igbo ọka dalụ anyị nọ na mmanwụ ọkaka nwa nnọkọ ndị obodo mmụọ iwe onye zuru kọjá mee nyaka ji akpọ ọka na-eti gadeti nwanda awọ nara omechi ike na nwa ogwu tụwa zọwa si m ụlọ kiru anyị ike na m niile dalụrị ya kwa okwu egwu anyị so motegwu ọgọzụ na anụ onu egwu ọ bụ ọkpụ isi amara bụ ma ọ bụ agwụba rọ nkọ anyị so nwere ade egwu eze bụ nwanne dobe ọkaka wachale agwụ eze bụ nwanne dobe ọkaka wachale iwe mekọ n'oso eze bụ nwanne dobe ọkaka wachale n'oso nke mụ nwa Jesu dị n'ọsịza nwanne jeri anyị nọ na mmanwụ nwa Chidozo dị n'ime ọba agwụ ọsịza agwazina ha igwe niile eje n'ụzụ ike tụ Igbo agụ ma ọbalite ugwu na-enye ọsọ ambasadọ na-ekwere ngwangwa egwu iwegwu na-eme n'ụwa eriko na Samuel nwa Udenza akwụba Igbo onye m Igbo ka sulo ọkwa ngewa ike na m si m ụlọ unu ya kwuo ọmọba Samuel Udenza akwụba sulo ndị ala dịkpọ ọkwa ngewa pasị ka na-azụ nwanne Chinedu mba na ọkọ mbụ egwu otiti ndị obodo mmụọ nwanne Chinedu mba n'ọkọ mbọ egwu otiti ndị obodo mmụọ nwunye aka mako eze mmanaka olowo nne m anyị nọ na mmanwụ ike na m si m ụlọ teru anyị iwe onye zuru ka ọja mee nwanne oge tutidakwa odukwa njem ọghara okechuo nne m nwa Chidekwe bụ nwanne otempelado nwa Chidekwe bụ agwụrụ n'ugwu Ọnịcha-do na-enwere ngwa egwu otimbele na-adọ onye ịgba ka nneti m obodo nna m anyị nọ na mmanwụ iwegwu na-eme ike na ya gwa ike na nwanne sọngwụ ọmabụlụ ya bụ ilime ọnụ mekere ka ya ọtụ kele gidigidi kwa oti Igbo dị na mmanwụ ude njinji sọrọ mmanwụ ajikwa dabụ mmanwụ ị na-ahụ ijele egbugodo anyị nọ na mmanwụ gidigidi kwa nne m omena ịjọ mmanwụ abịara m egwu ndị banyọ ndị eli adagụ ụmụnụ n'ụkwanyị wonara nwa mma na-eme anya ọnụ odogwu ọdarika eme ọbụla anya chọgọ nwa atọ nwa mma na-eme anya ọnụ ọnwụ ugbulie egwu na-eso dị nwa anya ọnụ unu eje ego ihe ewu ọnwụ anyị ebu ọgwụ jebeju ndị obodo mmụọ ịgba ka na-ehu iwegwu na-eme ka ndị bịada egwu anyị nọ ka mma nwanne Tuju ekwu mmezi na-eme ọbalịja ugwu n'anya ọsọ iru anyị Tuju ekwu mmezi obi n'ala gị gidigidi gwa ndị aka ji agbọ na alụọ Igbo re nrụ anyị nwanne m na alụọ Igbo re ma ojimada ndị obodo mmụọ nwunye nnalụ oke mụ yara na mmọbụla obi iwe na-eme ike zuo ọjọọ nwanne nke m ya gwa ike zuo ọjọọ onye m ojimada ndị anyị
okeke nwụgbagwe mojo arọba okekonya mụmawa ubom iwegwu mmeli m erigo ne gidigidi gwa mmadụ kejide na ani mejaja ụlọ nyọrọ atụ mgbe emezuwa travel wa ndị obodo mmụọ ya gbuo piti kosa ndị nwanyị ọmọbụ ụlọ ya nye m igbo yika na m si m ụlọ toiru anyị ogwuchu nwa azọba ọbekwe ọgwa ngị nwa m igbo n'ọnwa na-eso ngwụ odogwu na India ndị obodo mmụọ wolu gaji mama onye ka ga-etiwe tilide koko debe n'ekpu onye ka ga-etiwe tilide koko debe mkpu mmadụ atụtụ na ndị ọpụrụ anyị ụgwọ ọzọ onye bụrụ nwa agwụ egoli na egoli na nne ya na-abịa ọgwụ nwanne osita nwanne ike so na mmụọ eto iru anyị osita nwa mmadụ na-arabụ iru anyị eze bụ nwanne dopụ keke charị nwata nwanne chiwazi zọba nwodo nwata nwanne chiwazi na mmelili gị odigbo ọkala odigbo nweghị nwabalị chukwu n'anya ọsọ na-egwenye nwewe ịgba aka na-eto iwe onye zuru kọjá ma nne m omenito mmanwụ abịara m egwu ọ bụ ọkpịsa mara bụ ma ọ bụ agwụ barọ nkọ egwu akazi onye mmebe anyị nwanne bụ kabụlati akazi nwaịzụ ọba besi onye iru anyị ka ọ bụ agbawobi dike nwe igbo bụ iru anyị ndị mmụọba n'eke nwa mmụọba nweta si n'ọnụ onye iru anyị n'ụlọ ya yike na musimụlọ otiru anyị yike tu ịgbago ambasadọ na alụlọ ọlụ nkesịrị okeke nwanne ọka ya kesịrị nwanne sọnde anụ na-agba egbe okike nwude zugo kem njem ọnụ sewe ogulukwude mmehie egwu oke egwu mekwu ekwu ego ma na anyị nọ na mmanwụ ngiduma anyị na ngolingolugo ndị egwu ijo otu igbo bụ mmanwụ iwe onye zuru kọjá mmelụ nwanne ngwongwo egwu anyị so mụta anyị nọ na mmanwụ na udo gara nwanne oko ọmọba agwụ da nwanne olise ndị anyị egwu udo gara nwanne nwoke nwanne kwa njem ọnụ ọlụmọlụ udo gara nwanne nwoke ọlụmọlụ nwanne nwoke nara igbo na-arụ okwu ọlụmọlụ naira atụọ ọba agwa atụọ ọtụ igwe enyi ọsọ ọgbagbu nwanne etu n'ọsọ naira oru anyị ọgbagbu egwu agwara m nwatụ ọba mọchedika na-ata n'ụsọ nne m meriko wọdara nwa mmanya m anya ọnụ na-agụ iwe na-eme moboro ka anyị na-agwa onu mmarụ ka ị na-etile egwu ọmaba nara nwanne ụda na-achọ eligbo ayara m ka ndụ ụdụrụ ka aza iregwu na-eme n'ụwa erika igala igwe obodo so mmiri doledo igala igwe obodo so mmiri doledo ndụ visi igala igwe obodo so mmiri doledo ndụ visi gbagwo obodo ọbaba nwee igbo ọkwa nke nwa ahụ mmanwụ agadaga mmanwụ na-eko mmanwụ agadaga mmanwụ na-eke nnọọ n'oche atụ iko nne m
kaya ni chukwu kuje juja ma yika na nwanne song si mụ leta iru anyị yike tụgba agwa ma ọbalịchi ọkwa na rungwongwo egwu anyị so mụta ọgbasa dara ike tụgba agwa iru anyị mbọsị nọ na lagi ọkụ ụbalịchi edege ma anụmụtata injinia kike chu na-alụ ọlụgwụ nọ n'ime Asaba wee bụrụbụrụ ilu ọ na Lagos ike chu alụghị ebe obibi irenu na mmanụ ha erike na gidigidi gwa mmanwụ tie mma ogwu adịrị agwọ mmụọ bụrụ anya tụọ gilo enye atụọ gilo na agbụ ndị banye enye atụọ gilo na agbụ ụlọ ya nwanne sọngwụ nye m igba oke animajeje ụlọ onye ọrịa atụọ mgbe emewetara ụlọ nwanyị anụ ọ nara anaghọ mmụọ odogwu anam ndị na ọ nara nwanyị ọnụ mkpụrụ obu gị zuru ike n'ụwa ka ihwanye na mmem nne m omena ịjọ mmanwụ abịara m egwu iwegwu na-eme anyị na ọka mmanwụ iwe onye zuru ka ọma ndị obodo mụ etu ike ọ nara na-ekwe ju ike nke mụ na Ọnịcha gba mbọ etu ike ọ nara na-ekwe ndị anyị nwafado etu ike ọ nara na main market agba mbọ nwa m ọ nara na-ekwe moji egwu etu ike ọ na-ịlagbu ego ebiti iko so nne m na-enwe mgbe egwu anyị nọ na mma ụlọ ya nwanne sọngwụ na mmigbo oke si mụlọ otiru anyị oje bute ekwenze nwa agbata ndị mma Igbo ndị anyị chabụ ọgbọ o ebute ekwenze nwa agbata nwanne odigbo bọọlụ nwanze dị gwa gwazi na agwa ha uche chunya ya mee nyabụ na nwanne ka mee ọnwụ gbuli anyị tọọ na agwụ gwagwa ebuko Abacha ndị mmụọ cheto ya bọọlụ nwanze dị gwa agwa na agwa ka uche chunya mee akpali ka na-akpọ otu Igbo kpo dị na mma iru anyị ọnụ mekene unu ndị obodo mmụọ gidigidi gwa obere se dịka onye bịa jido wakwalọ nye mmaza gwakwalọ nwoke ewime jido wakwalọ onye mmaza kene bụ nika ọnego ndị bayasa kene bụ nika ọnego ndị bayasa osita lego obi na mama bibi osita nwa lego n'obi na mama bibi ejele m obi ya o mere m ọbụma iwegwu mere m origo na ụlọ ya nwanne sọgwo ike na m si m ụlọ oteru anyị iwe onye zuru kọja mee ịgba aka ndeti iwegwu na-eme merika nne m omena ịjọ mmanwụ abịara m egwu omemgbe oji ọkasị emeligo m anya nwanne m golometi n'ibe ngwa egwu otoji aka ịnụla nwanne n'otu gaba na m bulu keke wee bue ngwa egwu nwanne n'otu gaba na m egogolo keke wee go ndị egwu Obinna ụdala nwa ụdala ewu na Obinna nwanne m ya bụ uche mmadụ ụba ka mma ọba ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ezi Obinna ụdala onye mmazi anya so dị nwatụ obe na bụ mmazi anya
ya kweso dị nwa tụobe na kwala ozu dọgara nwanne kwebiala nkeli m aka udoji oke osisi nwanne Sọnde ọjọbọ ya kwuo ọmaba ụlọ ya yikana ikana nwazọba si m ụlọ temọrụ Anambra nwanne ọdịgbo otu opi lem n'uye ke no nwanne ọdịgbo otu opi lem n'uye ke dalụlị no nwoke okwe ma ọbaliti ịmatikwu na-eji mee nwa nwoke okwe ma ọbaliti na-enye m 20 n'ọnwa na-eji mụọ nwanne Bello ọkọlọbịa ka na-eme egwu Igbo na-abụzọ Igbo jere ndụba ọgọ sịrị na-ekwere ngwa egwu ilege na-alụ oche eche kene ma ọgọ sịrị na mmoji na-eko nwụrụ awa echeto nwanne m na-eko nwụrụ awa echeto gwo onye m ụlọ ya nwanne Sọnwụ yika na m niile si m ụlọ temọrụ Anambra okilikili ji isi m ọma so onwe aka be ka agụ na-eme ndị obodo mee ọ na-ara ọnwụ gbule anyị ji tọ n'ahụ ọ dị anyị ke nọ ogwu tụtie mba na-agọ ọbekwu ogwu tụtie mba na-agọ ọbekwu iwe na-eme n'ụwa erika mara Anambra anyị so nwere tegwu ọ bụ ọkpụ isi amara bụ ma ọ bụ agwụ ụba adịrọ nkọ ngwagwa egwu nna Chebuka obi gba mmanya mụrụ ọlụ na-ekwe mụbụ mma ọzọ ya kwuo nne m omenito mma abịara m egwu okike anyị Kuba nwanne m dalụ anyị aka na-alụ egwu dị mma Kuba nwanne m ịmala ojoto udagwa ojoto na-emu ikwu ọ nọ n'India anyị nwanne m kenele m ọnya kabilantazọba Kuba nwanne m ekene gị anyị Kuba dalụ aka na-alụ egwu dị mma na-egwe ngwa egwu